kenekwa gị taa nwa bụ abụ ana m ekwusi ka abọdịlị nwoke mma ka abọdịlị nwaanyị mma ka abọdịlị onye ukwu mma ka abọdịlị onye nta mma onwe ya na-etu ebumsi nya agabalị nse onye na-anụ ọnụ ya bụ onochie okechukwu emeka anakpọta isele n'Enugwu Aguleri ọ bata onwere egwu a na-azụrọkwa eze azọ ụmụnne m ọrịa ayabala agbagoyi obodo lemisi lolololo onye si na Ngor a na-esi onye nweli bobongo a na-esi bobongo a na-esiri bobongo onye si na Ngor Igbo n'oji ego ji ogwu onye ji ego ji ogwunu onye ji ego nwe mba onye si na Ngor mmadụ ka eji eje mmadụ ka eji kalịsịa mmadụ ka eji eje onye si na Ngor abịa agbana bụ ezu na ọmabala bịazuo ndụ egwu agbana bụ n'izulu mmanwụ onye si na Ngor nne nwanyị ala na-azụ nwa o bịatụ ozu egwu nne nwanyị n'izulu mmanwụ onye si na Ngor ihe ruo n'iyi ana bịatụ ozu egwu ihe na n'izulu mmanwụ onye si na Ngor aro okwu nne m bịatụ ozu egwu aro n'izulu mmanwụ onye si na Ngor ijamaka ọka alụsie bịatụ ozu egwu ije n'izulu mmanwụ onye si na Ngor alụsi nge nnobilie bịatụ ozu egwu ngere n'izulu mmanwụ onye si na Ngor alụsi nwụsa akụe iyi ụwa mwe biko bịatụ ozu egwu onye si na Ngor obilibo nneeze bịatụ ozu egwu ọbịa n'izulu mmanwụ onye si na Ngor aja na ụgbọgụ ụlọ erie bịatụ ozu egwu aja na n'izulu mmanwụ onye si na Ngor agụ ikwu nne m wee bịatụ ozu egwu agụ n'izulu mmanwụ onye si na Ngor ogugwu ikwu nne m wee bịatụ ozu egwu ogugwu n'izulu mmanwụ onye si na Ngor aja na ikwu nne m bịatụ ozu egwu aja na n'izulu mmanwụ onye si na Ngor ọdandụlike bịatụ ozu egwu ọdandụlụ izulu mmanwụ onye si na Ngor otutu Aguleri bịatụ ozu egwu eze n'izulu mmanwụ onye si na Ngor idemilezi agụlue bịatụ ozu egwu ide n'izulu mmanwụ onye si na Ngor orimili nnaeze bịatụ ozu egwu orimili n'izulu mmanwụ onye si na Ngor ọrịa unyigwenyimenu ewele mmadụ na-eko ka afọ ịntanetị na mọni itiliki na libili chinoso onye ọgwụ iko nsọnụ ị na-ekpo mgbọlọgwụ Prince Capon akwanya bụ nwa Chinemelihe man of the gods konye diko ji nwa aka no onwe diko ji eje uche n'ihe nụ n'ihe ana akụlu ụlọ ogwo nya kpalịa akụlu ụlọ n'izulu mmanwụ ezi nwanne m nke onye diko ji ka o onye bụ nwa Michael mgbọlọgwụ ego konye diko ji ka o onye bụ nwa Patrick Ajida post money post contact ọnụ mekene gị ọfụma onye bụ ọnọdụ adịle gị n'ama kedu ife sele nọ na mmanụ agwa ndị sele na ndị yala mee ya gbapụtali nseke o jiri metụ anya rụ onye bụ nwa Patrick alụsị jamako agwanya bụ chi gị o ya ga o let me see lolololo onye si na Ngor anụ mụdụ machi ọnụ mekene gị konye ji ka o ji ga
Mrs. Awekwe Machi ọnụ m ekene gị ọbịa nwa bụ nwanne nụ anụ mụdụ kụsa nwa bụ nwanne kụsa ọmaba kụsa sianụ onye ji iko ji ka anụ mụdụ nwanne m nụ ọkụsa n'ịma mee onye si na Ngor n'ezi oyi nwaọma ezi nwanne m pedrakụ dị na nwa ịgba nwa n'obodo ọ ga-adịlị gị na ma aka na-alụ eletrika waya renekiti eli pendira nwanne m akụ dị na nwa o ebe onye lulunu n'ibe ya na oje eluo onye si na Ngor ka nje kene lọlọ gịnị Mrs. Chiamaka nụ federal ọ ga-adịlị gị na mma mmiri ọma nkonye ji iko ji ka o onye si na Ngor Peter nwa kwudo biọra ọmabana m nna m ke ọrụba nye bụ mgbọlọgwụ na-edozi ụlọ mgbọlọgwụ nwa dibịa Peter nwa kwudo ị na-agba nke abụrụ n'anya ọ ga-adịle gị na mma ezi nwanne m na ị ga-adị o onye si na Ngor agwagoyi Peter nwa kwudo mgbọrọ ọsị m kenelu ya nụ ezi oyi ya nụ ọdịnaka igwe eze mmụọ ọ ga-adịle gị na ma nke onye ji iko ji ka o onye si na Ngor timakụbanụ mgbọlọgwụ ego mgbọlọgwụ dibịa ọsị m kene gị ọfụma maka n'iwe ya mere ike ezi nwanne m ụbụ onye ji iko ji eje onye si na Ngor emusi m na ndị nwatụ mgbọlọgwụ egoru mgbọlọgwụ dibịa Aguleri n'ọsị m kene gị mgbọlọgwụ nwa kwudo biọra ọsị m kenelu ya nụ ugwu John oluwadele kekele ọ ga-adịle gị mma ezi nwanne m nke onye ji iko ji ka o onye si na Ngor ka jebe egwu nne m o ka kene nna m ọja onye na-ere m ka gwa Ebuka nwa Wednesday akwanya bụ adịlị wisdom ma onye ọ ga-adịlị mma o Ebuka gwazanụ nke onye ji iko ji ka o onye si na Ngor Chibuzobu Kesianụ MC atụọcha n'izulumanụ ọmabana m na makọrọbanụ emusi na ọdịgo mma ọ bụ ndị nna nụ nwaanya ikpọba Chibuzobu Kezie ị na-eme wede ikpọba Chibuzobu Kezie ị na-akwa ozu ikpọba Chibuzobu Kezie o melaba orobodo remisi lolololo onye si na Ngor a na-esi onye nwere igbo bongo a na-esi igbo bongo a na-esiri igbo bongo onye si na Ngor mana o ji ego ji mba o ji ego ji ogwu onye ji ego ji pawa onye si na Ngor kanje nwebula egwu mụnụ kanje mamoji Aguleri nụ n'ebe ndị ọ na-adịle mmanụ n'Enugwu Aguleri bai Chukwu emeko didikpo ukwu Junior ukwu na gaga ukwu Junior ukwu ọ ga-adịle gị na mma chekoji n'ikponu ebe stonu cheke konye ji iko ji ka konye ji iko ji ka nụ konye ji iko ọ ga-eme onye si na Ngor ka n'ezi oyi gịnụ anek ịgbanye nwe gbagwụnụ delight ara jọjọnụ onye mbosi izizi eke tuozu egwu oye tuozu egwu abụ tuozu egwu ngwo tuozu egwu ngwo nwa mgbabiliko dodonu narọ n'ọmụlụ mmanwụ onye si na Ngor
kpọlie gị tata biko ewo n'iwonu n'ọkwa ni kai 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 ayabalaba ọrịa onye jigo kabule gedemunu ka nkene Pita nwa mekenu ogwego Aguleri esi nwanne m Pita nwa mekenu obele nwanne milionu kenele m soso nwedechie n'igbe zunu onye jigo onye si na Ngor Chibike nwanne nnenu nwana ya eze oje na konsida Chibikenu onye nwere ka oje nye nwanne ya Chibikenu nwana ya eze bịa o meleme agbagoyi Chibu odogwu n'ife dị egwu n'obodo n'ibita Aguleri akụdị n'obi Chibu odogwunu onye ji iko ji ka onye ji ego ji pawa onye si na Ngor edu igbudu ego nu igbudu mmọnị enugbu na-ekene gị ji na-eduwo dị n'igbo igbudu ego ndị ọbụ n'enu tọnụ ka egbuo gị ndị nọ na bene mechewakale nwanata n'obodo nna gị ndị ọbụ n'enu chọrọ gị bịa imechele na emele wanarị onye tie na-egburu mmadụ egburie chacha ịna nwanne m ọnwụrụ ọnwụ ebe ọnwụrụ ọnwụ mma nke ọ na-anwụ ọnwụ mmiri gị na-achị gị dị na mma edu igbudu ego nu igbudu ego Aguleri ogini meziri n'ụta anyị ji mara yala ọ bụ ndị osimu ndị tụsanụ mapụgotele yala mee ya edu igbudu ego onye ji iko onye ji iko onye si na Ngor onye bụ chi nwanna lụọ nwụrụ abanụ na mgbe Aguleri 1 million onye bụ osi izizi onye bụ chini mmụta aka izi eje ọbụla ebe amụ gị n'afọ 1 million n'ọdịgo mma onye bụ chikwunu nke onye ji iko onye si na Ngor a na-esi onye nwere igbo bongo a na-esi igbo bongo a na-esiri igbo bongo onye si na Ngor nwa kanezie onye a na-akpọ igbo okiri na binding material nwanne m biko obere na-alụ ụlọ jebe na ogbo osisi na junction Aguleri opposite ogbumgbọgụ di ya nweta igbo okiri ịcha aluminium ọdịa ịchọ gbamgbam ọdịa ịchọ osisi ọdịa planki plan ụdị ọbụla ị chọrọ ọdịa ba pawa ọdịa Ifeanyi nwa Michael bịa Ifeanyi nwa Michael nụ asị ọgụ na ibezu na Aguleri Tolight show me the way Tolight show me money Tolight buteli m mgbegwu ka nje nwa gụba egwu konye ji iko jika konye meluke na-egwu konye ji iko jika onye si na Ngor ọnụ ọla nwụda anya na mgbawo nụnụ dibeti nwụba iyi Aguleri odogwu si n'obodo oyibo n'ọbụla robi na gudu netele nwoke oje nwa nata na nne ya nụ wee mebe dibịa n'osi na ji onye si na Ngor Chinedu nwa ịgbanya si dịnụ utube nwere utube ego Chinedu nwa ịgbanya si dịnụ na mmụ ezunu dibịa ka ọ na-eme karịsịa edu utube ego edu utube dibịa ọkawele ka ị na-agba edu utube dibịa Chinedu nwa ịgbanya si dị na mmụ ezunu obonye ji iko jika onye si na Ngor ka nje kenenu ime onye Aguleri a na-ekwe nwa nnekwe ọmabana mmụ akwụo n'Enugwu Aguleri n'ebe nwoke osi eje nke onye ji iko jika onye si na Ngor anyị Igbo nwa gwudo biora na Lagos steeti nụ n'ebe nwoke idegbu arobi na agụgị onye ikwelu mmiri ibe nwadele ya ma onye tụkwasịrị nzu aka
ogwo no dịrọ ihe na ma anyị bụ nwa kwudo chike ikpolugo oku chike bunyiligo enu anazọrọkwa eze azọ ka onye dịka oji nwaka ndị obodo anyị a na-nwata dibịa n'anya dị dịka nwa kwudo mgbọrọgwụ ego ezi nwanne m ọnụ m ekele gị onye si na Ngor nke m nwanne eleno owo mọnị ndị ọbụla enu mere iwu iwu ichie nwa agabala ụwa gị mana ọ bụ chikọ dị mma owo ndị Igbo niile nke m nwanne ele kenele m Chinedu nwanne gị ọ ga-adịlịba mma nke onye dịka oji nwaka onye si na Ngor Chinosonwucha na-eke n'Ebonyi steeti ntu na-amagbu agụ ntu na-amagbu mọnị obele nwanna milienu obi ga-esi gị ike onye demede chai onye si na Ngor na mụ gwuru na mbụ ibe niile nwakwudo bụrụ n'abọ kpachapụta ndị dibịa n'odogwu ego anyị Igbo nwa kwudo onye amụma ekwe ọba nwa kwudo onye amụma Chugo nwa kwudo onye amụma Peter nwa kwudo onye amụma Ifeọma nwa kwudo onye amụma ya bụ nne m gbọlọgwụ bụ na-eche ndo Chinama nwa kwudo onye amụma ọ bụ na-eche ndo nuo ọka ke na libili nwadoro aka gị ore obodo lemisi lolololo onye si na Ngor a na-esi enye nwere Igbo bongo a na-esi Igbo bongo nke onye dịka oji nwaka onye si na Ngor onye ji ego ji okwu onye ji ego ji pawa kwa mmadụ ga-eji eje mba onye si na Ngor otutu zegụlọ erio tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ụmụ sakwu alụsie tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ihe ruo n'ihi anaghị tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor nke nobilie tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor Itamabogaluse tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor obiliwakalusie tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor aja n'ụgbọgụlerie tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ọdandụlike tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor abanabezu n'ọma bala tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor otiti n'eze tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor aro ikwu nne m tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor agụ ikwu nne m tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ogugwu ikwu nne m tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ata n'ikwu nne m tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor ide mmiri ezi agụlue tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor alụsi wela na mụ tatu nzu egwu ị na n'ezolo mmanwụ onye si na Ngor biko ọra na-eze ndị Igbo onye na-anụrụ aja biko nwanne m egwu ekerikakwana mmadụ ka onye si na Ngor onye ekwu nwoke bụ nwanne ya na nwaanyị bụ nwanne ya n'anya ọ ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma onye si na Ngor na-eke na ọya na abụ na nkwọ nwanne ya ekwụsị adịrị onye ọbụla na mma ogbe na ya oche ka chi eji emelie onye si na Ngor onye na-anụ onye bụrụ oche okechukwu Emeka na mkpọta olu Aguleri mmadụ ka eji akakwa m nne m onye si na Ngor lemisi yo onye si na Ngor a na-esi onye nwere Igbo bongo a na-esi Igbo bongo a na-esiri Igbo bongo onye si na Ngor onye nweliko jenye onye nweliko jenye obu onye nweliko jeme onye si na Ngor megbu emegbulijala ka eji chi enyi mmanwụ
Tibo ya ka na-alụ egwu onye si na Ngor Tibo ya ka na-alụ egwu ọmaba n'Enugu steeti ọ ga-adịle gị na mma onye si na Ngor a na-esi onye nwere Igbo Tibo ya ọmaba ma nọteke gị na egwu onye si na Ngor ọ ga-adịle gị na mma uche Chukwu na ọ bụrụ uche mmadụ